ma sị na amụghị ya amụ. Judas onye ahụ ghara ya anya wee jụọ, ọ bụ m? Jesu wee sị ya, mgbe ha nọ na-eri nri, Jesu were ogbe achịcha gọzie ya, o wee nye sị, naranụ m rie, nke a bụ ahụ m. o wee narakwa iko mmanya, kelee Chineke, wee nye ya ụmụazụ ya sị, unu niile naranụ m nke a, ṅụọnụ ya, n'ihi na nke a bụ ọbara m, ọbara nke ọgba ndụ ọhụrụ ahụ, nke a na-awụ isi n'ihi ọtụtụ mmadụ ka e were gbaghara njọ. Ma asị m unu, bido ugbu a wee gawa, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ mụ na unu ga-anọ aṅụ ya ọhụrụ n'ala eze nke nna m. mgbe Jesu na ụmụazụ ya bụsịrị abụ otito, ha wee pụọ jee n'ugwu Oliv. Mgbe ahụ Jesu gwara ụmụazụ ya sị, n'abalị taa unu niile ga-ahapụ m gbalaga, n'ihi na edeli ya n'akwụkwọ nsọ sị, aga m etigbu onye ọzụzụ atụrụ, atụrụ ya niile ga-agba asasị. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, aga m eburu n'ụzọ gaa Galili. Ma Pita zara ya sị, ọ bụrụgodị na ndị ọzọ hapụrụ gị gbalaga, enweghị m ike ịhapụ gị. Jesu wee sị ya, n'ịgwa gị eziokwu, n'abalị taa tupu oke ọkpa akwa akwa, ị ga-agọlaha m ugboro 3. Pita wee sị ya, Ọ bụrụ na ọ dị mkpa isoro gị nwụọ, aga m anwụ karịa ịgọlaha gị. otu akwa ka ụmụazụ ya ndị ọzọ si kwuo. Mgbe ahụ Jesu na ụmụazụ ya wee bịaruo n'otu ogige a na-akpọ Gestimani. O wee sị ha, nọdụnụ n'ebe a ka m jee ebe n'ikpe ekpere. ọ kpọrọ Pita na ụmụazụ Zebedi abụọ, o wee malite igbu ya mgbu n'obi na ilo ya obi mmiri. O wee sị ha, ọ na-ewute mkpụrụ obi m nke ukwuu ruo n'ọnwụ. nọdụ n'ebe a, soronụ m na-eche nche. o wee gatụkwuo n'ihu, daa kpuchie ihu ya n'ala na-ekpe ekpere sị, nna m, ọ bụrụ na ọ ga-ekwe mee ka iko nke a gafere m, ma ya bụkwala otu m onwe m si chọọ, kama etu gị onwe gị si chọọ. Jesu wee laghachikwute ụmụazụ ya, hụ ka ha na-arahụ ụra. O wee sị Pita, gịnị mere unu enweghị ike isoro m chee nche otu elekere? Na-echenụ nche, na-ekpekwa n'ekpere, ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ m kwere ekwe n'ezie, mana anụ ahụ m adịghị ike. o wee hapụ ha jekwa ọzọ nke ugboro abụọ na-ekpe ekpere sị, nna m, ọ bụrụ na iko a agaghị agafe m, ma ọ bụrụ na m aṅụghị ya, ka emee uche gị. o wee bịakwa ọzọ hụ ụmụazụ ya ka ha na-arahụ ụra, n'ihi na ụra jisiri ha ike. O wee hapụ ha ọzọ jee ka o kpee ekpere nke ugboro 3, na-ekwukwa otu okwu ahụ. O wee kpesịa laghachikwute ụmụazụ ya 3 ahụ sị ha, unu nọrịrị na-arahụ ụra, zurukwezie n'ike. Lee, oge ọnwụ m dị nso. Jidenụ ya. kwa Onye nkụzi. o wee mgbe ahụ ha bịaruru nso, jide Jesu kwugidesie ya aka ike,
N'otu oge ahụ, otu onye n'ime ndị ha na Jesu nọ mịpụtara mma agha, gbuo odibo onye isi nchụaja, gbupụ otu ntị ya. Mgbe ahụ Jesu sịrị ha, mịghachi mma agha gị n'ọbọ, n'ihi na ogbu mma agha ga-ala na mma agha. Ị chere na m enweghị ike ịrịọ nna m maka enyemaka? Ọ ga-ezitekwara m igwe ndị mmụọ ozi, ihe karịrị usuu 12. Ma ọ bụrụ na ya zie ha bịa zọpụta m, olee otu a ga-esi emezu ihe edere n'akwụkwọ nsọ? N'oge ahụ Jesu sịrị igwe mmadụ ahụ bịaranụ, unu ọ chịrịla mma agha bụrụ nkụ pụta ijide m, dịka abụ m onye ohi? Ụbọchị ka m nọ na-anọdụ n'ụlọ nsọ ebe m na-ezi ihe, ma unu ejideghị m. Ma ugbu a ihe ndị a niile so otu eme, ka e wee mezuo ihe ndị amụma dere n'akwụkwọ nsọ. Mgbe ahụ ụmụazị a hapụrụ ya gbalaga, ma ndị ahụ jidere Jesu siri n'ebe ahụ kpụrụ ya jee n'ụlọ Kaịfas onye isi nchụaja, ebe ndị ode akwụkwọ na ndị okenye zukọrọ. Ma Pita lara azụ na-eso Jesu n'ebe dị anya, garuo n'obi onye isi nchụaja. Mgbe ọ batara n'ime obi, ọ nọnyere ndị nche ka o wee hụ otu ikpe ga-esi ebi. Ma ndị isi nchụaja na ndị nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo ụgha ha ga-eji ma Jesu ikpe ọnwụ. Ma ọ dịghị nke ha hụrụ. Ọ bụ ezie na ọtụtụ ndị mmadụ ama ụgha bịara. N'ikpeazụ, ndị akaebe ụgha abụọ pụtara kwuo sị, nwoke a kwuru sị, enwere m ike ịkwado ụlọ nsọ ukwu ya n'ụbọchị 3. onye isi nchụaja ahụ wee bulie ọtọ jụọ Jesu sị ya, ị zaghị ihe ọbụla, gịnị bụ ama ndị a na-agbagide gị? ma Jesu gbara nkịtị. Onye isi nchụaja wee sị ya, ewere m Chineke dị ndụ gbaa gị iyi ka ị gwa anyị ma ị bụ Kristi ahụ, nwa Chineke. Jesu wee sị ya, Ọ dapụla gị n'ọnụ, ma etu ọ dị na ana m agwa unu, site n'ugbu a gawa, unu ga-ahụ nwa nke mmadụ ka ọ nọ n'aka nri Chineke, onye pụrụ m ihe niile, na-abịakwa n'eluigwe ojii niile nke eluigwe. mgbe ahụ onye isi nchụaja wee dọwa uwe ya sị, o kwuluola Chineke, ọ bụ mkpa ndị ama gịnị na-akpa anyị ọzọ? Ugbu a unu anụ na nkwulu ahụ, gịnị bụ uche unu? Ha wee zaa, o kwesịrị ịnwụ ọnwụ. Mgbe ahụ ha bụwara ya asụ n'ihu, tiwe ya ihe. Ụfọdụ mara ya ụra na ntị, na-akwa ya emo, na-asị, buoro anyị amụma, gị bụ Kristi, onye tiri gị ihe? Mgbe ahụ Pita nọdụrụ ala na mbara ezi nke obi ahụ. Otu nwa agbọghọ na-eje ozi wee bịakwute ya sị ya, gị onwe gị na Jesu onye Galili ahụ nọkwara na mbụ. ma Pita gọrọ n'ihu mmadụ niile nọ n'ebe ahụ sị, amaghị m ihe ị na-ekwu. Mgbe Pita jere nọdị n'ụzọ mbata, nwa agbọghọ ọzọ hụrụ ya, wee gwa ndị guzoro ebe ahụ sị ha, nwoke a na Jesu onye Nazaret ahụ nọrọla na mbụ. ma Pita werele ịṅụ iyi gọkwa ọzọ sị, amaghị m nwoke ahụ. mgbe nwa oge gasịrị, ndị guzoro ebe ahụ bịara ebe Pita nọ sị ya, n'eziokwu, ị bụkwa otu onye n'ime ha,
n'ihi na olu asụsụ gị agbaala gị ama. Mgbe ahụ Pita malitere ide onwe ya ikwu na ịṅụ iyi na-asị, amaghị m nwoke ahụ. ngwa ngwa oke ọkpa wee kwa akwa. Pita wee cheta ihe Jesu gwara ya sị, tupu oke ọkpa akwa akwa ị ga-agọlaha m. Ugboro 3 Pita wee pụọ kwa akwa ruru ya na mmụọ. Mgbe chi bọrọ, ndị isi nchụaja niile na ndị okenye niile Juu gbakọrọ Jesu izu, gbagide Jesu izu otu ha ga-esi gbuo ya. Ha wee kee ya agbụ, duru ya pụọ, nara ya nye n'aka Pilet bụ gọvanọ. Mgbe Judas onye raara Jesu hụrụ na amaala ya ikpe ọnwụ, o mere ya nchegha. N'ihi nke a, o weghachirila ndị isi nchụaja na ndị okenye ndị Juu ọgụ ego ọlaọcha na 10 ahụ. Ha wee sị ya, emehiela m site n'ịrara onye ikpe na-amaghị nye ka a gbafuo ọbara ya. ma ha sịrị ya, nke a agbasaghị anyị, ji aka gị mekwara. Judas wee wụsa ego ọlaọcha ahụ niile n'ala n'ụlọ nsọ, wee pụọ jekwa ụdọ. Ma ndị isi nchụaja chịrịla ego ahụ sị, ego a bụ ego ọbara, o megidere iwu anyị tinye ya n'akpa ego ụlọ nsọ. ya mere ha wee kpebie ji ego ahụ zụta ala ubi onye ọkpụ ite ka ọ bụrụ ala ili ndị ọbịa. N'ihi nke a na-akpọ ala ahụ ala ọbara ruo taa. Mgbe ahụ ka eji mezuo ihe Jeremaya onye amụma kwuru sị, ha wee nara ọgụ ego ọlaọcha na 10 ahụ bụ ọnụ ahịa onye nke ụfọdụ n'ime ụmụ Izrel kwubiri ihe a ga-ere ya. Ha wee were ego ahụ zụta ala ubi onye ọkpụ ite dịka onye nwe anyị nyere n'iwu. Jesu guzoro n'ihu Pilet bụ gọvanọ. Onye ọchịchị ahụ wee jụọ ya sị, ị bụ eze ndị Juu? Jesu wee zaa ya sị, ọ dapụla gị n'ọnụ. ma mgbe ndị isi nchụaja na ndị okenye na-ebo ya ebubo, Jesu atụpụrụ ha n'ọnụ. Pilet wee sị ya, ị na-anụkwa akaebe niile a ha na-agbagide gị? ma Jesu ọbụna otu mkpụrụ okwu. Ihe a wee ju gọvanọ ahụ anya nke ukwuu. N'oge emume ngafere ọbụla, ihe gọvanọ Pilet na-eme bụ ịhapụrụ ọha ndị Juu otu onye mkpọrọ ọbụla ha chọrọ ka ọ hapụ. N'oge ahụ, o nwere otu onye mkpọrọ ọha niile maara ụrụ ya, a na-akpọ Barabas. Mgbe ha zukọrọ, Pilet jụrụ ha sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu, Barabas ka ọ bụ Jesu onye a na-akpọ Kristi? n'ihi ọ matara na ha kpatara ya Jesu n'ihi anya ụfụ. Mgbe Pilet nọ n'oche ikpe, nwunye ya zigara ya ozi sị, aka gị adịkwala n'ọnwụ nwoke ahụ na-emeghị ihe ọjọọ ọbụla, n'ihi na atara m ahụhụ buru ibu na nrọ m taa n'ihi ya. ma ndị isi nchụaja na ndị okenye rugidere igwe mmadụ ahụ niile ka ha rịọ Pilet ka ọ hapụrụ ha Barnabas ma kpọgbuo Jesu. Gọvanọ jụrụ ha ọzọ sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu? ha wee zaa sị, Barabas. Pilet wee jụọ ha ọzọ sị, gịnịzi ka m ga-eme Jesu onye a na-akpọ Kristi? ha niile wee zaa sị, kpọgide ya n'obe. ma Pilet jụrụ ha ọzọ sị, maka gịnị? Ihe ọjọọ gịnị ka o mere? ma ha gbanyere aka n'isi tie mkpu sị, kpọgide ya n'obe. mgbe Pilet hụrụ na ajụjụ ya na-ajụ adịghị uru ọ bara, kama igwe mmadụ na ụzụ na-abawanye, o werela mmiri
kwụọ aka ya n'ihu igwe mmadụ ahụ sị, aka m adịghị n'ọbara nwoke a, jinụ aka unu mekwara. mmadụ niile nọ n'ebe ahụ wee zaa sị, ọbara ya dịrị n'isi anyị na n'isi ụmụ anyị. mgbe ahụ ka Pilet jiri hapụrụ ha Barnabas, ma o buru ụzọ pịa Jesu ụtalị, rara ya nye ka ha kpọgide ya n'obe. mgbe ahụ ndị agha nke Pilet bụ gọvanọ kpọrọla Jesu banye n'ebe ndị agha bi nke a na-akpọ Praetorium. ndị isi agha wee mee ka otu ndị agha ha zukọọ n'ebe ahụ Jesu nọ. ha wee yipụ ya uwe, yikwasịkwa ya uwe na-acha uhie uhie. ha wee kpuo okpueze nke eji ogwu mee, kpube ya n'isi, werekwa amị kpaba ya n'aka nri. ha malitere na-egburu ya ikpere n'ala, werekwa ya na-akpọ ọchị na-asị, ekele eze ndị Juu. ha wee bụọ ya asụ, nara ya amị o ji n'aka, pịa ya n'isi. mgbe ha jichara ya mee ihe ọchị, ha yipụrụ uwe uhie uhie ahụ ha yibere ya, wee yikwasịkwa ya uwe ya niile. ha wee duru ya pụọ, gbọgide ya n'obe. mgbe ndị agha ahụ du Jesu pụtara n'ụzọ, ha wee zute otu onye Siria a na-akpọ Simon. ha wee manye ya ka o bute obe Jesu. mgbe ha rutere ebe a na-akpọ Golgota, nke bụ ma atụgharịa ya ebe okpokoro isi, ha nyere Jesu mmanya vaịn a gwara ihe na-elu ilu. mgbe o detụrụ ya ọnụ, o kweghị ya ọṅụṅụ. mgbe ha kpọgidesịrị ya Jesu n'obe, ha fere nza n'etiti onwe ha, wee kesaa uwe ya. ha nọdụkwara ala n'ebe ahụ na-eche ya nche. ha dekwasịkwara n'ofe isi ya n'elu obe ime ọkwa nke ebubo ha boro ya, sị, onye a bụ eze ndị Juu. mgbe ahụ a kpọgidere ya na ndị ohi abụọ n'obe, otu n'aka nri ya, otu n'aka ekpe ya. ndị na-agafe n'ụzọ na-ekwulu Jesu, na-efufe n'isi na-asị, gị onye ga-akwada ụlọ nsọ Jerusalem, wulikwe ya n'ụbọchị 3, zọpụta n'onwe gị, ọ bụrụ na ị bụ nwa Chineke, si n'elu ebe a rịdata. otu aka ahụ ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye jikwara ya mee ihe ọchị, sị, ọ zọpụtara ndị ọzọ, ma ike adịghị ya ịzọpụta onwe ya. ọ bụ eze ndị Izrel, ya si n'elu obe rịdata ugbu a, ka anyị kwere na ya. ọ tụkwasịrị Chineke obi, na-ekwu na ya bụ nwa Chineke. ya mee ka Chineke bịa dọpụta ya ugbu a, ma ọ bụrụ na Chineke chọrọ ọdịmma ya. otu aka ahụ ka ndị ohi akpọgide ya na ha nọ n'obe sịrị ya, kparịa ya. ma site n'oge elekere nke 12 n'ehihie, ọchịchịrị gbara n'ala ahụ dum. ihe alaghachighị ruo elekere nke 3 n'ehihie. n'elekere nke 3 n'ehihie, Jesu wee were oke olu tie mkpu sị, Eloi, Eloi, lama sabachthani. Chineke m, Chineke m, gịnị mere iji hapụ naanị m? mgbe ụfọdụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sịrị, nwoke a na-akpọ Elaịja. ngwa ngwa otu onye n'ime ha wee gbaa ọsọ, weta ogbo na amịrị mmiri, rụnye ya na mmanya vaịn gbara ụka, kpafenye ya na amị mmiri toro ogologo, wee nye ya ka ọ ṅụọ. ma ndị ọzọ na-ekwukwa sị, cherenụ ka anyị hụ ma Elaịja ọ na-abịa ịzọpụta ya. ma Jesu were n'oke olu tie mkpu ọzọ, wee kubie ume. Ka anyị sepụrụ n'ala.
Anyị kulie. Otu oge ahụ akwa mgbochi dị n'ụlọ nsọ Jerusalem wee gbawa ibo abụọ site n'elu ruo n'ala. Ala mara jijiji, oke nkume wee gbawasịa, ala ili wee ghere oghe. E mere ka ọtụtụ ndị nsọ ndị dara n'ụra ọnwụ bulie. Mgbe Jesu bulitesịrị n'ọnwụ, o siri n'ebe ọ nọ a na-eli ozu pụta, banye n'ụlọ nsọ bụ Jerusalem, wee gosi ọtụtụ mmadụ onwe ya. Mgbe onye isi agha n'ihe ọzọ merenụ, oke egwu tụrụ ha, ha wee kwuo sị, n'eziokwu onye a bụ nwa Chineke. ọtụtụ ụmụ nwanyị nọkwa n'ebe ahụ guzo n'ebe dị anya na-ele ihe na-aganụ. Ụmụ nwanyị ndị a siri na Galili soro Jesu na-ejekwara ya ozi. Ụfọdụ n'ime ha bụ Mary Magdalene, Mary nne James na Joseph, na nne ụmụazị Zebedi. Mgbe o ruru mgbede, otu ọgaranya aha ya bụ Joseph siri n'obodo Arimatia bịa. Nwoke a bụkwa onye na-eso ụzọ Jesu. O wee jekwuru Pilet rịọ ka ebunye Joseph ozu Jesu. Joseph wee buru ozu Jesu, fụchie ya n'ezi akwa dị ọcha, wee donye ya n'ili ọhụrụ o gwurula onwe ya na nkume. Were ya kpuchie ọnụ ụzọ ili ahụ wee laa. Ma Mary Magdalene na Mary nke ọzọ nọdụrụ nke ili ahụ. Ma n'echi ya bụ ụbọchị izu ike, nke na-eso ụbọchị nkwadebe nke ndị Juu, ndị isi nchụaja na ndị Farisii zukọrọ jekwuru Pilet sị ya, Nna anyị ukwu, anyị chetara na onye ụgha ahụ kwuru mgbe ọ dị ndụ sị, mgbe ụbọchị 3 gasịrị, aga m esi n'ọnwụ bilie. Nye iwu ka echegidezie ili ya ahụ ike ruo ụbọchị nke 3, ka ndị na-eso ụzọ ya ghara ịbịa zuru ya laa, gwa ndị mmadụ sị, o sila n'ọnwụ bilie. Mgbe ahụ ụwa nke ikpeazụ adị njọ karịa nke mbụ. Pilet wee sị ha, unu nwere otu ndị agha ndị na-eche nche, gaanụ kpọrọ ha, chegidenụ ili ahụ otu unu nwere ike. ha wee mechisie ili ahụ ike, were nkume mechie ọnụ ya, wee debe otu ndị nche n'ebe ahụ. Ka anyị nọdụ n'ala. Otu dịrị Yesu. Ka anyị gụchara ozi ọma anyị gụrụ taa, amaghị m ka obi dị unu. Ya ụdịrị ihe ndị anyị nụrụ taa, ọ bụ eziokwu na agụrụ ya n'Igbo. Agụcha ụdịrị ozi ọma anyị nụrụ taa, I don't know your feelings. Kedu ka obi dị unu? Ya wee shiri ọnụ. Mana ihe anyị na-eme bụ nnukwu ihe omimi. Ihe omimi gbasara ahụhụ na ọnwụ dịgwa na Yesu Kristi. Kedu ihe ọ pụtara? Anyị na-asị na-ekwe ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọ bụ ya wetara anyị olileanya. Ọnwụ ya n'obe,
ọnwụ ya n'obe ọ bụ ya wetara anyị olileanya. Unu kwere na nke ahụ? Na ọnwụ Yesu Kristi nwụrụ n'elu obe wetara anyị niile gịnị? Olileanya. Ya taa anyị gụrụ ihe ọgụgụ si na ozi ọma nke Matiu dere, maka na anyị nọ n'afọ nke mbụ, n'afọ nke nzukọ. Ka ọ na anyị laruo ọkachakwa n'izu ụka a bụ izu ụka dị nsọ, ana m arịọ onye ọbụla ka anyị wepụta kene ezigbo ohere gụọ ozi ọma Matiu ọzọ, isi nke 6 na isi nke 7. So when we go home, I want all of us to devote some quality time and read again the Gospel of Matthew chapter 26 and 27. So also 2 chapters. Maka na ọ ya nwa ga-enyere anyị aka ịghọtakwu ihe anyị gụrụ taa n'ime ajamasị dị asọ. Matthew bịara gosi anyị Yesu Kristi dịka onye ya na ajọ ihe gbara mgba. Maka na ọ bụrụ na anyị na-aka masị a tupu anyị anata oriri nsọ, ụkọchukwu ga-ewelite oriri nsọ elu si o, leenụ nwa atụrụ nke Chineke, leenụ onye na-ekpochapụ gịnị? Njọ nke ụwa. Na anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Kedu ihe bụ Yesu Kristi ikpochapụ njọ nke ụwa? Ọ ya bụ ihe anyị gụrụ n'ebe a. Otu ya na ajọ ihe si gbaa mgba. Ka anyị na-egekwe n'ozi ọma ka ụka na-asị anyị were onwe anyị tinye n'ụzọ nke obe a dị nwere Yesu Kristi gara ma hụta ebe mụ na gị nọ. Maka na ihe niile a ya na Yesu Kristi gbara na mgba tupu ya nwụọ n'elu obe bụkwa ihe mụ na unu na-agba mgba kwa ụbọchị bụ ihe na-eche anyị aka mgba n'ihu. Mgbe anyị dara anya n'ozi ọma, anyị hụrụ na ihe mbụ epụrụ ụzọ kwuo Matiu pụrụ ụzọ dewo gbasara Judas, etu o si kpebie gakwuru ndị isi nchụaja si, ego ole ka unu ga-enye m ma ọ bụrụ na m were ya mee gịnị? Unu na ihe m na-ekwu? Kedu ihe Judas gwara ndị isi nchụaja? Ego ole ka unu ga-enye m ka m wee mee gịnị? Nye ya unu. Kedu ihe a na-akpọ ihe a? Betrayal. Unu ma ihe bụ betrayal? Gịnị bụ betrayal n'asụsụ Igbo? Ha kwuru na ọ yara mmadụ mee gịnị? Nye. Mana ihe a na-akpọ betrayal bụ a very serious issue. Maka na oge ụfọdụ mụ na gị can also betray somebody. Also oge ụfọdụ kwa onye ọzọ nwere ike rara mụ na gị mee gịnị? Nye. Mana ozinụdị ọbụla o si wee dịrị, betrayal is always a bitter experience. Any of us who have experienced betrayal, somebody turning their back on you, whether they are family or whether they are your friends or even your enemies. You know, ọ bụrụ na ị gụọ akwụkwọ Dante, Divine Comedy, ị ga-ajụ onwe anyị si, how do we react when somebody betrays us? You know, oge ụfọdụ ọ naghị adị anyị obi mma. Oge ụfọdụ kwanụ we try to fight back. Mana ihe na anyị gụrụ n'ozi ọma taa kọwara anyị ka Yesu Kristi n'onwe ya si wee lụọ ya bụ ọgụ. Ka Judas bịara rara ya nye n'ọnwụ, ọ matara ọfụma na this is what is going to happen. Kedụzi ihe o mere? Ya werezi ekpere mee gịnị? Sowe ya. Kpọrọ ụmụazị ya ha gawa n'ogige nke Getsemani. Ebe a ka ọ kpọrọ ha gaa. Kedu ihe ọ gwara ha mgbe ha ruru ebe ahụ? Kedu ihe ọ gwara ha? Na ha nụrụ ebe a mee gịnị? Kpewe ekpere. Ya gazie n'ọnụ akụ lee anya n'eluigwe na-ayọ nna ya sị, biko ọ bụrụ na iko a agaghị ekwe agafe m ma ọ bụrụ na m aṅụghị ya, ọ bụghị uche m ga-eme kama uche gị ga-eme gịnị? Ga-eme. Ka ọ tụgharịrị ihu, kedu ihe ụmụazụ na-emezi?
Were they praying? Ha nọrọ na-ehi sọsọ ụra. Ihe ha na-akpọ indifference, spiritual indifference. Ya bụ onye ahụ ga-anọ nụ Chineke na-eme ihe na ndụ gị, you are not paying attention. So ugboro ole ka mụ na unu na-anọ ike ekpere agwụ mụ na unu? Ihe a na-akpọ sloth, umengwụ. O soro ihe a na-akpọ one of the 7 capital sins. Isi njọ asaa, ofu n'ime ha bụ umengwụ. Ọtụtụ oge mụ na unu na-anọ n'umengwụ nke ike ikpe ekpere adịghịzi mụ na unu. Mana anyị hụrụ ka Yesu Kristi si saa ụmụazụ, ọ pụtara na unu agaghị eche nche ma ọ bụla adịgoro otu awa. Ya ọ pụtara na umengwụ awụ ha ihe mụ na unu ga-eji egwu egwu. Ọ bụ uche Chineke na anyị ga-abụrịrị ndị dị spiritually alert without being spiritually indifferent. Maka na ihe ahụ hụrụ ụmụazụ mere ebe a bụ complete indifference to what is going on with their Lord and Master Jesus. Yesu wee bara ha mba si bilienụ na-ekpe na ekpere ka unu ghara ime gịnị? Ọ bara anyị na ntị. Na-ekpe na gịnị? Ekpere ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mgbe a kpọzi Yesu bịazie, ndị ụmụazụ aghọta na ihe a karịka. O wee bụrụsị na ndị bịara igide Yesu bụ ndị ji mma agha, jiri okpiri ha ji eme gịnị? Egide ya. Ka ha bịaziri n'ebe anwa, ihe a bịara woo maka na kedu ihe ntị na-arụ? Ntị na-ege ntị, akwa ya? Sense of communication happens. As I'm talking now, you are listening. Ihe kpatara iji wee nwee ike ịdị na-aghọta ihe m na-ekwu maka na ntị gị na-arụ ọrụ. Ịkpụpụ gị ntị, what happens then? There is a breakdown in communication. And whenever there is a breakdown in communication, that is actually what violence can cause. So ka anyị lewekere n'anya within ourselves how violence can destroy the family. Ọ dị ka nwoke na nwaanyị na-ese okwu, nwoke ebuli aka kụọ nwunye ya ihe. Ozugbo ị kụrụ nwunye gị ihe, okwu ebiele. Violence begets what? Violence. Ka m ghọta, ka m mekwe ka o doo anya na ebe ọbụla anyị nọ were tigbuo, zọgbuo, biri, udo enweghị ike ime gịnị? Ịnọ ebe ahụ. And enweghị ihe gbochiri mmadụ na mmadụ ibe ya ikwukọrịta ụka karịa tigbuo, zọgbuo. Maka na itie m ihe, ntị na-emene gịnị? Echiene. Ihe ọsọkwara gị gwa m, agaghị m ege gị ntị. That is the role of violence in families. So if you are a violent person, pay attention to what we are saying. Maka na violence, tigbuo, zọgbuo, enweghị uru ọ na-abara ndị otu Kristi. Even in the world right now, we can never find peace with violence. Ọsọkwa America na-alụ ọgụ na Iran. Anyị gbachakwa bọmbụ elu, gbaa bọmbụ ala. We can never bomb ourselves into peace. Ihe na-ebute udo wụ mkpakarịta ụka. Ka a hụziri na ndị na-adịgide Yesu abịara, kedu ihe ụmụazụ mere? Ọsọ apụọ ha n'ụkwụ. Because they were not afraid na ọ bụrụ na ha nọrọ na a ga-emekwa gịnị? A ga-egide ha. Ụkwara ihe a na-akpọ cowardice. Ọtụtụ oge we are cowards. Enwere mgbe mụ na unu tosiri ikwu okwu n'ihi ụjọ ihe ndị ọzọ ga-agwa anyị, anyị eme gịnị? Emechi ọnụ. There are moments in which we have to also witness to our faith, that we just turn the other way around. Dịka ụmụazụ agbara ọsọ. So cowardice awụghị ezigbo ihe. Oge ga-eru mgbe anyị niile ga-akwụrụ n'ụkwụ anyị, be able to defend our faith, be able to defend our lifestyle. Maka na ma elu ma ala, whenever we are living according to God's commandments, people will always hate us. And that is the time to test
our faith, bearing witness to Jesus, abụghị ihe cowardice. Ya ka anyị na-agazi na-elekwa anya abịakwa kọwara anyị gbasara Pita otu o si gọnaha Yesu. Mana mgbe nwaanyị bịara hụ Pita gwawa ya sị ịdị ka ofu onye n'ime ụmụazụ Yesu, kedu ihe Pita zara? Ịdịkwa ka nwaazụ nwoke a. Pita zakwa ọzọ sị gịnị? Amaghị m onye ọ bụ. Ọ bụrụzi ofu nwatakịrị nwaanyị bịaziri sị mba, olu gị, asụsụ gị egosila na ị bụ onye Galili. Oge a ka Pita nọ ṅụọ iyi sị amaghị m onye ọ bụ. Mana ka anyị lekere anya na the role of this woman who said your accent has given you out. Your accent. Enwere ihe ọ kọwara anyị. Enwere ihe a na-akpọ scapegoating. Ya wụ mmadụ ịhụ ihe ị ga-ejigide aka wee bụ onye ọzọ sị ka imegide gị. Scapegoating. The same thing we see here. People nwere ike ikwu n'ihi asụsụ gị. Onye ọbụla agbakọzie mewere gị meeting because ha achọghị ka ị soro. That is what we see in communities. Scapegoating. Where we all rally around under one group to unleash terror on another group. Because mgbe niile a na-asọ ndị a wụ the cause. Yes, all gị nwa the cause. And that is what we call scapegoating, which is also a very serious thing that we all mgbe na mgbe ọla anyị chọrọ onye anyị ga-ebo ihe ka ọ bụrụ na yes, we have done it. Ka a bịazi kọwachara anyị gbasara Pita, gwa ha anyị ọzọ gbasara Judas. Na mgbe Judas bịara hụ ihe mere nụ hụ na a kpọrọ Yesu Kristi pụwa, ya ewute ya. Kedu ihe Judas mere? Ya were ego ahụ e nyere ya eji kwụọ ya ụgwọ bughachi ya n'ụlọ nsọ wee gwa ha sị achọghazi m gịnị ego a, werekwanụ ego unu. Ka o nyere ha ego ahụ ya pụọ, kedu ihe ọ gara mee? Ya ga-akwụ ụdọ ihe a na-akpọ self-destruction, because he found himself in a very dark place. So that's the difference between Peter and Judas. Maka na Peter sought forgiveness, mana Judas na onwe ya onye mgbe ọ bịara ibido ya ihe endiziri up wụ igbu onwe ya. All the young people here, when you find yourself in a very dark place, do you think about self-destructing? Inweta onwe gị ebe ị chere sị eluigwe eru ha aka ala eru ha aka, ọ na-adị gị ka ọ gị gbuo onwe gị? When you find yourself in a very dark place, do you think about taking your life? Or when you find yourself in a very difficult situation, do you think about self-destruction? And when I talk about self-destruction, it can also entail what we put into our body in terms of drugs, in terms of what we ingest, and in terms of what we drink that makes us very, very sick. So, whenever you find yourself in a dark place, do not be Judas. Do not be Judas, who chose to self-destruct. Rather be Peter, who sought help and forgiveness. So ka anyị na-anụ ihe ndị a niile taa, anyị na-arịọzi mmadụ niile ka anyị lekere ka Yesu Kristi si handle every circumstances that came to him during his time of his passion and death. Whatever that was thrown upon him, he shined the light of God. And what he ended up doing was, even from the cross, ya nrebe ahụla anya na ndị na-emere ihe ọjọọ sị nna mee gịnị maka na ha amaghị ihe ha na-eme. He came back with forgiveness. And that is our call, that wherever we find ourselves, ọnọdụ ọbụla mụ na unu hụrụ onwe anyị,
Let us learn from the cross. Na ihe eji emeri ọnwụnwa bụ not my will, let your will be done. No matter otu Chineke si kere mụ na gị, oge ụfọdụ ihe na-adị mma, oge ụfọdụ kwa ihe anaghị aga otu mụ na unu si mee gịnị chọọ. There are moments of joy, and there are also times when things go up and down. In moments of joy, rejoice. In moments when we are experiencing great suffering, do not waste your suffering. Rather, offer your suffering to the passion of Jesus. Ọkwa ya okwu m na-agwa unu taa. Onye nwere ntị ya mee gịnị ya nụrụ. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke na dị ike niile, onye mere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị na-anaghị ahụ anya, ya na onye nwe anyị Yesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya mụ, emeghị eme, ya na nna bụ otu ihe, n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke ịtọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgọrọ n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwenụ na-enye ndụ, onye siri na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etogodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ọzọ ga-abịanụ. Ekpere ke ndị kwerenụ, ka anyị were obi umeala gbakwute Chineke hụrụ anyị n'anya, ka anyị rịọ ya ka ọ nọnyere anyị n'afọ niile nke anyị na-ata na ndụ, ka anyị werekwa afọ niile a tinye Yesu onye nke nwụrụ n'elu obe n'aka. Chukwu nna biko, anyị amaghịkwa ihe. Onye okike biko, anyị amaghịkwa ihe. Were obi nwayọọ gbaghara anyị ihe ọjọọ anyị mere, biko biko biko, nyere anyị aka. Maka ndị ndu ụka, ndị echiri echi na ndị echighị echi, ka ha nọgide na ịgbasa ozi ọma nke onye nwe anyị akpọgburu n'obe ma bilitekwazị n'ọnwụ. Anyị arịọgidewanụ maka ndị na-achị mba ụwa, ọkachasị ebe e nwere ọgba aghara, ka ha dịwanye uchu na iweta udo na ikpe nkwụmọtọ. Anyị arịọgidewanụ
maka ndị werenụ ndụ ha nye maka ọdịmma ndị ọzọ, ka ha jisi ike na agbanyeghị ihe ndọchigha azụ ma ọ bụ ike ọgwụgwụ. Anyị arọgidiwanụ maka ndị a na-emegide n'ihi ezi omume, ka ha nagide ahụhụ dịka Jesu ma nwee ọṅụ na mbilite n'ọnwụ ya. Anyị arọgidiwanụ maka ndị niile gbakọrọ n'oche nri ya dị nsọ, ọkacha ndị na-akwado maka sakramenti nke Ista, ka mmepe ahụ ha na nke Jesu dị n'otu. Anyị arọgidiwanụ maka ndị niile nwụgoro ọnwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe. Anyị arọgidiwanụ O Chineke ji ike niile, biko were ebere nabata arịrịọ nke anyị rụnyere gị na ekpere nke ndị kwerenụ a. Mezuoro anyị ihe niile ndị a maka na anyị yọrọ gị n'okwukwe site na Kristi onye nwe anyị. Kama Chineke nyere anyị ha, na ọla edo agụ n'ọba ihe onwunwe, site na amamihe anyị nyere anyị ha.
omume anyị site n'amamihe anyị Chineke nyere anyị ha ụwa n'anya Jesu kpọgidere n'obe gịnị ka o mere ụwa onye nwanyị nwere ọnwụ n'obe onye ga-agwa m ihe o mere ụwa anyị amara ya ube ya bịara ya bịa o nweghị ihe o mere ụwa anyị onye nwanyị ya gbara okpu n'obe abụghị ede ka o mere ụwa onye nwanyị dara ada n'ugwu onweghị ihe o mere ụwa amara ya ube ya pịara ya apịa onye ga-agba m ihe o mere ụwa ọnwa ya n'obe ọnwa nwụrụ n'elu obe ọnwa ya n'obe ọ bụ ya wetara m olileanya ọnwa nwụrụ n'elu obe ọ bụ ya mere ka ndị ndụ taa ọnwụ ya n'obe na nne ya wetara anyị olileanya ọnwụ nwụrụ n'elu obe ọgbara mere ndị nwe ndụle ọnwụ ya n'obe na nne ya wetara m olileanya Thank you. ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị m mma ọ nwụrụ ọnwụ Kalvarị nwere onwe m ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m onye na-enye ndụ nwụrụ ọnwụ Kalvarị ọ dịrị m mma ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m elu ụwa ọ dị mma dị njọ ekperewo m aga m agbaba n'ime Jizọs ka akpọpa
rịọwa na ụmụnna m ka aja mụ na ụnụ bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nụ. Onye nwe anyị nara aja n'aka gị maka oto na ebe aha ya ya na maka ọdịmma nke anyị maka ozuwezụkọ ya dị nsọ. Chineke nna ji ike niile onye ebere, biko were ahụhụ na ọnwụ nke so otu nwa gị bụ Yesu Kristi mee ka ihe anyị na-eme na-amasị gị. Ahapụ naanị anyị apụghị ime ihe ọbụla dị mma. Biko mee ka aja nke a zuru oke wetara anyị ebere na ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwere anyị. N'ihi na ọ bụ gị nwatiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ gị ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ Chukwu. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: nsọ, usekpụrụ ụwa Chineke nke igwe ndị agha, ebe gị jupụtara eluigwe na ala. Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwe anyị. Hozana n'elu kasị elu. Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ m nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru onye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, were onwe gị ga-abịa ọzọ. Nna,
na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Amen, amen. And glory, wisdom, thanksgiving, and honor, power and might belongs to the Lord forever and ever. Amen. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sebụrụ ụwa na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke osepụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Peace be with you. Peace be with you. Peace be with you. Peace be with you. Chineke onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Tụrụ nke Chineke nwa
atụrụ nke Chineke, onye na-egbochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nke Chineke, atụrụ nke Chineke, onye na-egbochapụ njọ nke ụwa, nye anyị udo. Leenụ nwa atụrụ nke Chukwu. Leenụ ụdị nwere anyị Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Dị nwere etosi m ka ịbata n'ime ụlọ maka osokwu na mkpụrụ obi m ga-adịrị. Oh, Jesus, name be. Oh, Jesus, name be. Oh, Jesus, name be. Wrong, name munagi. Oh, Jesus, nelebe. Oh, Jesus, nelebe. Tule. Oh, Jesus, nelebe. Nime munagi. Sabatani, Meranya Perachimo, oh, Jesus, Nelobe. Oh, Jesus, nelobe tule. Oh, Jesus, nelobe. Oh, ni munagi tule. Ni perechimo. Oh, ni munagi. Lota ulo wanemo. Tikwa kanobi. Oh, Jesus, nilebe
Jizọs n'elu obe tụlee ya. Ọrụ Jizọs n'elu obe, ọrụ n'ime mụ na gị. Ọrụ n'ime mụ na gị.
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, nna dị nnukwu ịhụnanya, ijirila oriri nsọ nke a nyejuo anyị afọ. Ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike n'okwukwe. Biko, meenụ ka mbilite n'ọnwụ ya wetara anyị ikwudosi ike, bịakwa duru anyị na ndụ ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Anyị na-ekene ndị niile bịara nnyaa maka Parish retreat nke emelụ. Anyị na-ekene ndị ọbụla bịara n'ime ewere mee ya. Echi niile tata ka anyị banyere Holy Week. Echi niile bụ Christmas nke Archdiocese anyị. Ọ bụ 7 p.m. ka a ga-eme na Cathedral. Onye ọbụla nwere ike ije dịka anyị si akọwa. Ọ bụrụ na ị chọrọ ije, ịma na ihe wenite ụkwụ. Ọ bụ eziokwu, ọ bụ na mgbede 7 p.m. mana ebe 3 ọtụtụ ndị mmadụ ejego ebe ahụ were chaa oche maka ma ndị fada ma ụkọchukwu ma ndị Deacon. Aka nne na abụọ dị Cathedral bụ ha nwunye. Ọ bụ sọsọ n'ogologo etu a ma ndị ọbịa na ndị ọzọ eziri ezi ya enwezi ebe anwa. So ị chọọ iji chọọ inweta oche, ị na-arapụbeghị ebe 5 mara na ime enwetazi oche ọgwụgwọ. And ime the parking ya bụ okwu maka the main parking nke Cathedral ọ na-eji ozigbo ebe 4 o'clock 4:30 ojuna. Ya ị chọọ ije comfortably wenite ụkwụ. Holy Thursday, anyị ga-emekwa ka esi eme ebe a na Thursday anụnwa bụ April 2nd 7 p.m. bọsị ahụ ka eji asa ụkwụ. Adị nsọ onye na-ahụ maka ndị na-asa ụkwụ Dr. Amuchie o ya agwa ndị ya abịanụ ndị a ga-asa ụkwụ ụbọchị ya nwakwa ka anyị na-ebute mmanụ nke anyị nwa gosi ọra niile. Good Friday a na-enwe service abụọ. 1 p.m. a na-enwe nke 1 p.m. Stations of the Cross and the Passion. Then 7 p.m. 6:30 p.m. Good Friday enwe Stations of the Cross. 7 p.m. ọ bụrụ the Passion. 6:30 p.m. nke ọtụtụ n'ime anyị na-abịakalị. Then 7 p.m. ọ bụrụzie the Passion. Holy Saturday a na-ebido n'ilo 7 p.m. So eji m n'aka na o were anyị anya mgbe eji eme nke eji eme. Youth and young adult anyị nụrụ okwu unu mgbe tata unu nwekwara practice ma agbasaa ka unu chelu ka unu ghara ịpụ. Ikusa nke anyị na-akwado onwe ndị na-akọwa na ha obukugo mana ha jezie ka ha rejista dị ka esi ekwu na ọ na-afịa ha arụ. Ndị dị etu a gbaa mbọ mube na amadi ka o nyere unu aka ma onye isi anyị kwa Angela Ofegbu ka o nyere unu aka ka unu rejista. Ọ bụ na ibukugo na họteelụ mana i rejistabeghị aha agụ ka ha mara na isi ele abịa ka ha wee mara mmadụ ole na-abịanụ ka ha were kwadoro anyị ọfụma. Gbaa mbọ hụ mmadụ abụọ anụnwa m kpọrọ Ben Amadi and Angela Ofegbu ka unu rejista aha ọnụ ka e were gokonye anyị n'ọnụ ọgụ. O ya bụ ha na-akwadosi ka ha mara mmadụ ole ha na-akwado nke ha na-akwadoro. Nke ọzọ bụ Parish confirmation. Ụmụaka anyị a na-akwado maka confirmation. April 18 anyị niile ka anyị gbaa mbọ ụbọchị ahụ ka regional bishop anyị abịa ebe a were mee confirmation
April 18, and ka nke anyị si wee danye n'arọ 5 p.m. ọ bụ Saturday. Oge ụfọdụ nwee ndị enyere Tuesday, nwee ndị enyere Wednesday, weekdays. Mana anyị dị lucky enough nke anyị nwa bụ on Saturday 5 p.m. April 18. Ọ bụkwa ndị kwaya ka unu buru ya n'obi, anyị niile ka anyị buru ya n'obi maka ịnọ ebe a April 18. Bishop ya abịa maka ịkwụ aka n'isi confirmation. Kịta ana m akpọlite Ben Amade na Skolog Amaka ka ha kọwara anyị God is good. All the time. All the time. God is good. Good afternoon, everybody. Because I am our brother Osi Ufondo. Nani Chia a deacon. June 7th. No, June 6th. Saturday. And after that, on Sunday, we're going to celebrate here, which is June 7th. So at this point, we are trying to make a big preparation for it. I am an Ija. Is a journey that has taken him at least 5 years and a lot of money. At this point, it is something, is a milestone first in our community, and I believe we all have to come together and celebrate it. It's not only that, our brother needs a lot of support. So at this point, my sister, Dr. Scholar, will share a few things in one of the ways we are preparing for it. Thank you, Sir Ben. God is good and all the time. So Eugene, anyị ọnọkwa ya? Ihe dị omimi na-eme n'etiti anyị that God has blessed us na ndụ nke anyị as a community, as a parish. We're having our own being ordained a deacon for this diocese. Deacon. This is Eugene. I am here to say me. It's not optional. I need nwoke, nwanyị, onye nta, onye ukwu, onye nne, onye nna. As long as in Akpokuna St. Eugene, we're all gonna support our brother. And I am me and I St. Eugene way, okay? Because on that Saturday, na the diocese. I be name I be a man and do no yourself. Oh, I full glad man, I not there, you know. I got there on Saturday. But the most important is I witnessed the ceremony, the ordination on Saturday, and I be here on Sunday. Please. Expect no local but Osi is somebody that is known and loved in the community, even outside our own Igbo Kali community. Oh, Kurebosi Webia, so Ndibiha Nowa. They were involved. So this is what we're doing. The committee, we are asking everybody's participation. I get my reception here after Mass. And so more details to come. But what we need help now is the flyer. You know, to separate, to distribute the flyers, as well as also subscribe to the brochure. I have the form for the brochure. Abasamas, please meet me out there. I'm there, Brother Ben there, Sister Njio Fable and Sister Stainless. We're all going to be outside. Please, please, at least every family, we are asking, requiring that you subscribe to the brochure. We are also asking every organization, every prayer group here in this parish, please, youths, young adults, please, please, let us all subscribe and support our brothers. God is good
and all the time. And you're the ready bikunu. God bless you. Just to conclude, the brochure is $100 a page. So, Deacon, like she has said, we are begging, we need your help, and not just that too. I am that only the investment, which are the clothes to wear today. So it has to always be like that. So there are other things too to buy, okay? Thank you. So if you need any information, you can reach any one of us, and we'll be able to help you. Thank you. Anyị na-ekene ha na-elotekwara anyị niile ọrịrị ọjị kpara ya nkụ Adaechi Deacon kwada ọ bụ na anyị lota fada ikpeazụ anyị chiri ebe a na ele is at least 16-17 years now. Anyị nwere the last one ọmama nwere onye ọzọ nọ na seminary keta. So ọ bụrụ na enwebeghị, so unu ka na-ekwu okwu another 10-15-20 years na ihe enwe fada. Deacon anyị enweghị any, nke a bụ the first.